na otu n'ime mbọ a na-agba iji wee hụ na enwere mmụọ na-emekọ ihe ọnụ n'etiti ndị mmadụ nkịtị nakwa ndị ọrụ agha dịgasị iche iche tinyere obodo dum ebe ha nọ wee na-arụ ọrụ ka ndị ụlọọrụ Navy na mpaghara Ọnịcha nakwa ụlọọrụ Ansa Limited tinyere ụlọọrụ Kiske Medical Services Limited ji wee gaa n'ihu n'inye ndị mmadụ karịrị 1,000 n'ọnụọgụ ọgwụgwọ n'efu bụ ndị mmadụ bigasị na mpaghara okporochi ime obodo Ọgbaru. Ya bụ amụma were mkpụrụ abalị abụọ bụ nke ha chịkọbara n'ụlọ ahụike nta nke dị na Ọdekpe ma bụrụ otu n'ime ụzọ ha chọrọ iji nnọọ wee na-atụnyekwuzi ụtụ nke ha dịka onyeisi ndị Navy na ala anyị a bụ Vice Admiral Emmanuel Ogala si nye na ntụziaka ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme bụ nke a nọrọ wee nene ọtụtụ ndị mmadụ ahụ n'okwu ya ka onye isi ndị Naval Outpost Onitsha bụ Navy Captain Musa Jaruma mere ka amata na Operation Delta Sanity bụ nke ebumnobi ya bụ n'iji ahụ na ewezugara ọnọdụ enweghị nchekwa ma hụ na okirikiri ndị mpaghara mmiri bụ nke kwesịrị ọnụnọ ma kọwakwa na ya bụ mmemme bụ n'iji nyechie obodo azụ. Onye bụ onye isi Aq Ansa Limited bụ Chief Chijioke Christopher mekwere ka amata na ọ bụ n'iji wee kwanyite ọnọdụ ahụike ndị obodo Ọgbahụ. Onye bụ onye nọ dịka onye isi okpuru ọchịchị Ọgbaru Council Area bụ Honorable Kenneth Akwobi kelere ndị Navy maka ịgbatara nakwa ịkwado ndị Ọgbaru n'ọnọdụ gbasara ahụike. Kaụnselọ n'afọ maka Iyeọwa Ọdekpe nakwa Ọhịta bụ Maazị Nnamdi Esmai tinyekwere Odoziakụ Teresa Oduma kelekwere ndị Navy maka ịgbọtọrọ ha ọsọ enyemaka. Ife ndị Navy na-emela anyị tata obi dị m aṅụrị Chineke ya gọzi nwa n'ofu n'aha Jizọs. Site n'Ọgbaru, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.